Ihe nchọ ka anyị n'anya n'ụtụtụ a bụ ndị Igbo kwenye na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. O nwere nkata akpala ebe a yesterday. Ọ dịzị ka a ga-asị na ụfọdụ ndị na-eme ihe omenala na ọ na-abụ maybe na onye jee melu chie ife ma o melu ndị ichie ife ma o jee na mmiri. Ọ dịka asị na ọ na-abụ onye ahụ pụta ọkụọpa n'ụdị na ọkachi bunyewie ike bunyewie moto mana o nwere ihe na-alụ. Aka na-esi na tata na ife anyị eneba anya na ya bụ ife gbasara aka ọlụ, maka ọwụgodoro ndị nna nna anyị ha melu omenala or melu ọdịnala, whether ma omenala ma ọdịnala Igbo according to what we believed before tupu ndị ọcha ebutela anyị ụka. Ha kwete na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ kpatalụ a na-enwe diji ndị na-akọ ọlụ mgbe na mgbe ọbụla ha na-akọ ọlụ, ma ndị na-akụ azụ ma ndị na-ete mmịa na ụfọdụ ihe dị iche iche. So biko Maazị Alex White, before ịgbapụba, that's because the thing now, mana ama m na ndị nna nna anyị nwere aka ọlụ. Aghọtago m ihe ị na-ekwu. Ọ dị very quite. Maka ndị na-ejekwu agbata ọgwụ, like ndị na-emekwu ihe oke ịgwọta ijose ọ dịka asị na o nwere ihe ọzọ nọ ịgwọtazi balance ya na-eche ka ego bewale gị mana from above to fall for you na ndị otu ya. Biko ọ ya anyị na-anya na ya na ụta etile anya ịmana abịa n'ala Igbo anyị abuse go the main value of ịgwọ ọgwụ, maka na ọgwụ abụrụ ya na-eteta ụlọ agwọ n'ala Igbo. Mgbe Igbo wu Igbo ọ na-aga ihe sie ike wee gwọọlụ ya ọgwụ. Ọ bụrụ onye nnọkọta o nwere ire na-alụ, o nwere ịpụta ụtụ ịdọsa arụ ijekwuru dibịa si agwọọlụ ya ọgwụ like ihe nwaada na-ekwu. It's quite unfortunate na some of his submission adịrọ correct to me, my own personal assumption, ma some of it ka dịkwa right, you know, because imam pụtaje gbuolu chi ya anụ gụọ ndị ichie meche ihe niile a na-eme ije dinyere ana n'ime ụlọ ka ego dawa n'elu. No, it doesn't work that way. It's quite unfortunate na anyị lose go our core value as ndị Igbo. Enwere ife a na-akpọ nka, and nka bụ ndị na-alụ ọrụ aka. Nwe ka abụ ya enyekarị mmadụ nsogbu. White, your network ọrụ aka ọfụma na onye ya arụ ọrụ aka ihe afọ ụmụaka nafụrụ anya ọ gbagwoju onye ọbụla anya amakwalụ nwatakịrị a. Ị na na-ekwu na am I audible enough? Yes, mana network gị na-ada akwụkwọ. Larry daalụ. N'ihe ọ na-ekwu netwọk ndị n'Igbo. Ihe m na-ekwu bụ na mgbe wulugbo nwatakịrị nwe ka o esi na-eto, nne na nna ya na-etinyeli ya anya etinyeli ya anya afụ na ọ nwekwa na ọ ma akpakọnata ihe onwe isi, na ọ ma achịkọnata ihe ọ dị mma. Ọwụ na ọ na-akpa agharị nne ihe a na-eme mgbe ahụ eje lụọla ya agwụ nka nye nwatakịrị alụwa ọrụ aka ahụ isi akpọkọ anya ọnụ fieli akọ na uche. Ihe niile a na-eme adaeme na ihe aga emecha ya ka ịkpata ego ozugbo ozugbo. No, ego bụ proses. Onye ọbụla ma value of ịkpata ego, mana ego na-awụ process and so many years of consistency in whatever you are doing. Mana the reason ndị Igbo ji eme ejegodo olu so that ọ bụ na enwere mmụọ na-adọchie ya azụ, ọ mmụọ dịbe nna ị na-agba ụgwọ
na-etinyeli ya aka na-emebili inwe ike ibe ya pụta ebe a na-azụ afịa zụchaa ịbịa ka ịzụọ nke okodoyi mgbe ahụ ka ọ ya aga ajụbazie ese awesisi jee malụchi ka gị na chi wee solu gị na ezụba anyanwụ afịa ọ bụrụ na ọ na igodochie chi mee ndị mmiri ma ihe niile ijezie dinyere ana n'ime ụlọ larụwa ụla ka ego na-adazi from concealing. Ndị Igbo esiri otu anwụ welu eme ihe mgbe gboo na emedocheli ya emele onwe ndị wụ na agwụ ịzụ afịa bụ ife ma ha mgbe gboo alụọla ya agwụ ịgazụba afịa ya na-aga ịpụtakwa anya n'iru afịa ya onye ọbụla fụ ya ozugbo ọ like ya ego ya ihe ịghọtago inwe ike price nke ya adịkwa elu ma still people are rushing you to buy from you mgbe anwe anaghị anya sị na onye a nwekwala iru afịa ịghọtago. So in those things a na-eme, those traditions a na-perform, those rituals and sacrifice a na-perform abụrụ nọ ka ego wee bịawa ị na-perform ya to gịnị to appease any of the spirit na-retaliate na-akpasalụ gị ife na-etinyelu gị obstacles na your business or whatever you are doing. You so mana recently our people have lost our core value in the sense na nwatakịrị pụta ọsị na obido omenala ihe ọzọ ihe anụ na oje gwọba ọgwụ jebulu oke ite lekwawa oke ite mgbe gboo oke ite na-anọ n'aja ọfịa ada adọsị ya n'ụlọ ụmụ ọgwụ dibịa na-aga ọgwọcha adọsị ya n'ọfịa ebe tela aka maka ọ na-aga oluo ụlọ nso onye nwee nsogbu o nwere ike ọkpawa nwatakịrị ọkpawa nwa dibịa aka n'isi ịnọkata na dibịa ọbụla na-egwọ ọgwụ ike na-eme ihe ike na anya na ezinụlọ ya ọ na-enwe the effect na ezinụlọ ya nwere ike onwe ofu nwa ya nwoke nwee ike nọ ejeje ana ịnụ na-ezuru ori ebe nna anyị ịnụ na nwa ya nwoke dị involve ịnọrụ na-awọnda ọswa dibịa ka nwa ya na-eme ụdị ya ọ bụrụ na ọmụ ụma ihe niile a bụcha asọmọfụ ọgwụ nne ya gwọ nwee ike ọwụrụ nke ọ gwọrụ mmadụ nwee ike ọwụrụ nke ọ gwọ ka o wee nwee ike ị na-eko asị dibịa nwee ike ọwụrụ nke ọlụ dọsa ka o nwee ike ị na-aza ọkacha akacha dị na dibịa. So abịa na ala Igbo ọlụ aka nka bụ ihe eji wee mara Igbo anyị nwa na-eji abịa enwegasị ihe eji magasịrị obodo dị iche iche ndị ọka na-akpụ egbe na-akpụ ụzụ ọfụma na-akpụpụta a lot of things with ụzụ obodo niile nwecha ihe eji eje die mgbe ahụ eje na ndị a na-eme nke eje die eme enye bata. So ọ ya eji wee mara Igbo ọ bụrụ na mmadụ godochechi enye ndị mmiri dee na mmiri wụ na ọ ya akpata ego is not guaranteed. Ọ bụ na enwere efe ị na-alụ akwa ọkụkọ gwa anyị na ọ bụ na onwere efe ị na-alụ ịbịa ka ya gwọọlụ ya ọgwụ na onwekwu ihe ọgwụ ya alụlụ ya ịghọtago. So that is how the process dị maka a lot of people lose chego our core value feelizie na ịgwọkwa n'ọgwụ ịnọlụ nkịtị things are work back out. No, making wealth or creating wealth creation comes with a lot of consistency, a lot of hard work, a lot of sacrifice putting together to make these things actualize and a very good number of years. Ọ bụrụkwa nke ya pụta taa ịkpata ọ dịghị ka echi niile ka ọ bịa no all number of years na ị na-alụ ya. So ị na-agwa mmadụ na ya been in this thing for 30 years not 30 years ka ị nọ na-alụ ya na ịnọgoro na ịnọgo anya n'azụ na full level ị nọ ịghọtago ọ dị justifiable that na onye agbago mbọ put things in place. So ọnya bụ ife dị na ya because ọchụ n'ike na ana n'ike otu ahụ o sikwe bịa n'ike ka o wee sikwe ya saa n'ike. N'ala Igbo ị na-egasị anya na ụfọdụ family dị iche iche ndị chụrụ ya n'ike ị gaa na their family today ọfịa elusigo ebe ahụ maintain wosku those mansion ahụ falusi then ọ bụ gịnị because of the foundation ha lay ka ha si wee chụ ya n'ike chụkọlụ ma nke ha ma nke ụmụ ha nọrụzi ya na ya aja till today. Yes. So ife dị n'ala Igbo o nwere magic dị na wealth creation. You have to work, you have to put effort, you have to be consistent in whatever you are doing before you bido forward the effect of it. Daalụ nụrie nne biko ka mgbapụ ọsọ na onwe ka ije m dị taa. All right, Electroite, thank you so much. I appreciate your time, Daalụ.